Orimili bịa kenelie, orimili bịalụ n'egwu. Ọdịnanị Restoration Evangelical Mission Outreach ga-akụziri gị eziokwu dị n'ọdịnanị akụghị mmiri ma nyere gị aka gbaziere gị ụzọ ị ga-esi wee gbasoo ọdịnanị. Sonyere anyị na nkụzi anyị n'Ijele 93.1 FM Oraifite na Anambra Steeti kwa Tọzdee n'elekere 8 nke abalị, ma ọ bụ na isonyere anyị na Flo FM 94.9 Ụmụahịa na Abia Steeti kwa Tuzdee ma o were ọkara gata elekere 8 nke abalị. Ị nwekwara ike ịkpọ anyị n'akara ekwentị a ma ọ bụ zitere anyị ozi na WhatsApp anyị na 08057837672. Ọdịnanị Restoration Evangelical Mission Outreach, ọdịnanị dịka o si dị na-akụghị mmiri. Kenegwu.